Udejekego. Idudugo. Udejekego. Idudugu. Idudugu. Udejekego. Idudugu. Watakwata kosolo galanya dibe. Idudugu. Triple amo. Money making machine. Weekend kelele. Idudugu. Ano na tu na mo idudugu. Mboga di mogo di molo. Odogu kwalu kwala mujo wetu andirie. Ano na tu no mama kwa. O galu zioke madu na enye ndio. Yo titi sirike. Ya jini bebi ni novia. Abonya na jide kwa mama we kwa novia. Yo iliri ejekego. Ongalo dogu si mumu kenebego. Ugo walo go gono gondo na guisike. Nyawonye. Yajibo mmadụ na nkano. Nwa m Ebubechukwu. Ebubechukwu na Asatue. Ebubechukwu ụzọ na nkano. Ọkụ na-enye ibe na nkano. Nwa nkano ji wee dị ebube korikorio. Nnekwu mmadụ nọ ka nnukwu alụsị. Atụtụ ụzọ nama na-ebe edebe. Onye gbala agọ bụ ochie n'ibe ọma ya emeri ya nwa. Mkpọma ndị iche ebe nnago. Ebe gbala agọ gụọ ji gị. Agụ gị na mmụọ. Mkpọma mmụọ nọ n'ikwu nne gị. Odogwu na Keftanụ na mmanwụ kene gị ndị egwugwu. Meyo. Odogwu meghe. Nwata akpọcha aka. Otolu na ọgaranya adịbe. Ọ nọ n'igbe akụ. Ọ nọ n'igbe akụ eri ego. Oji alati. Oji alati agwọ ya ye. Oji alati. Oji alati akpọlite ndị nwụrụ anwụ. Ya echewugbo m. Mgbịrịgba ego na South. Triple M. Money making machine. Anụ a na-atụ n'ụma ma ọkwa. Idudugu na mgbịrịgba ego na-akụzi ike. Idudugu na ịkarịgba ọnwụnwa ekwensu. Onye nwere Chineke o nwere ibe o ji ekwensu eme n'egwugwu. Idudugu onye mejenu na ikpo nnụnụ gbalụ nzana. Nna m ya alụba dibịa. Amosu ataba ala ọbụna agụ. Nekwe m onye ọbala atụrụ dibịa. Dibịa oke ga na-akpa na agbata aba mma. Idudugu. Money making machine.